Odem na mawe obum saka na m get ready ga somewhere. Ge ko tapwa. Odem na me na menu na like the me. I don't like it. Mole e ka hu bu here mmadụ mpa. I kwesịrị no behind me. Ke ma mo nri ga emere m. No ga ejike bem gaje ge kwopụ. Baga ni mulo nwunye m n'okpuru bed nga biko maga aka wetere m Legend of the Seeker. Legend of the Seeker m ogologo ndị ukwu a na-eji ala agha. Wetere m ya. Gị tie aka n'ime ebe a nwunye m na ebe ọ na-ekosasi uwe ara ya. Chọọ n'okpuru nga ahụ uwe ara ya na-awụsa. Maga ka ị ga-ahụ ele ahịa 2 double edge saw. Fotere m ka ịhụ. Gị ga na dekwa n'okpuru pilo ya. Okpuru pilo nwunye m ị ga-ahụ mma ka ha na-akpọ small but mighty. Wetere m ya. The 2 double edged sword, Dickhead and Michael use now console. Only Jala and Boy question on no Uruqua. With them care. With a mom Elaham Mano. Toremum, my penai penai came when a nebungang who decay Simon Nujimana Pitanti Huto now once up. Eh, Chutaha bo. Took one you can only care no kun, only came a big up small but mighty knife one. Lequema money amo, because he had a tower mamma. A quasi dia Murem Mane made na redonco. Gavage Pario woman. Chocolate money and shot and go live my kitchen, go live with the red bath, could you let me betray me and brew me a gabem gacha. Mossy so don't keep me wait. One Chifimo. Nime Kanamudi Igala. Ole when people can want to go drink money when I compound. Hey, my brother, Imanam, as only here, my man. But we have what he has a minute. Kage name, what I get the way the sound of your name will represent the sound of Ihage with ready. One night you walk away, pastor, minister, prophet, evangelist. Chinonsom ume Chinonsomba Chinonsomba the aka Maga Jesus Maga Jesus Uncle I'm a man I gave a birthday again and 1 year. Neighbor over birthday few years go back. I'm a tramia now. What can I go take a go? Oh, Citadel of Miracle Bible Church. Obogo Haji. Hey! Exactly opposite the Joe. The Joe, opposite the Joe. If you no, I even a slippery of brain. Yeah, we see that brain go not very formatted. Yeah, we see brain go wrong. Brain go wrong. Hey, even a memory loss. Yeah, we need to take you. Birthday, yeah, my brother. There comes in about Maga Jesus. I got a chico near man, Oji Mezu, Oji Chequacono, when you're Zanum Maga, because I'm a quani, Quasson and Maya, Meme. Maya, we gang of Katama, Yikabu, Yakono Nation, Yiganga, Higgy, Ever Quanum Maga made a birthday. I got one Maga. I got a check my Aga, go, come on, Aga, Nube. I took on your Lachiki Agaji. Come Magaja, Agajo Hajita, Elemele. Opposite the John, I'm sure Mamote Nabata or Sogata. That was 6th of June, birthday. Thanksgiving year was on the Sunday, 12th of June. Shakagi made the idea I'm telling you the fact is. So only I raise one mother. He can abet the mother. And then him get your Maga Jesus one hair on I call one you gig according to what I have. Now, Jesus. Oh, Maga, I bet you get Maga Kikos. The sword of God, the sword of truth, or Mamma, or Guchineke. Oh, Mana, Umbanon. Chiripo. It's all Kuchuku Maga. Yes, now, oh, Maga. I wouldn't walk him on my in that Legend of the Seeker, they going with some Maga. Listen, they no qua. What I come to watch my port, I will say for car about Obodon and Cosa Bagari. Before you and I am Benaga Hammer and Mishim de Royala. Now. Hey! Oh, what could you Maga and Kuma? Ah, Jesus. I call Wadu. I am for them, for them. I go Bible hard to issue because of lack of education and lack of understanding. It was getting crew by some mam new quagga, even end of some pono yeku. Mzuko Maga Quig, one information, even in the name, Maca, is the Obu Machina Mala.
ma Chineke ka m na-agụ na ihe pụta awo ebe ọ zara mma agha mụ na ya na-abụ m isi atọgbọ n'ala ka kem atọgbọ ebe oke Jizọs anyị garizi anyị tụrụ Jizọs ka gụ nwe mmanụ onye ọbụla o gburu n'aha gị ka ọnwụ ihe m kwadoro ime ka ehicha m efe abụọ saa ahụ mgbe na-egbule m egburu abụọ ọgụdị epu ma ewu Jizọs anyị wụ mma agha n'okwu ya ewu ekele dịrị Chineke na ịkọwara kwa na-eji asị ụmụ pastọ ọnwụ nwa bụ na Baịbụl n'isi egla ma na Baịbụl ke ma mmadụ m oke m na-esi akpọdo isi aga mana ekele dịrị Chineke mma agha Jizọs happy birthday sir happy birthday onye na-emere mmadụ ka Chukwu na-emere because you are always support of me ochola m mere birthday na-abịa this last one is amakwa m teaching na ọkpọ m si m send ya ihe nwa alert account m send ya account alert ga-ewe gram ya si m you support my ministry na ihe m na-eme na adịgo mma you are always supportive nwunye gị wube supportress of the supporter ya wụ gịnị she doesn't support you ihe ọ na-support ihe ọma Chukwu gọziere m gị ministry ga na-aga n'ihu onye ọbụla na-ele gị anya ọdịda Chineke were kwuchie ya ote ka ndị ekwochi n'ozu n'ala ili them the person happy birthday sir long life and prosperity forward ever and backward never thank you